It's meal time. It's meal time. Oge jiri nri. Oge jiri nri. Wash your hands before you eat. Wash your hands before you eat. Saa aka gị tupu i rie nri. Saa aka gị tupu i rie nri. Ọ dị mma. Set the table. Set the table. Dozie table. Dozie table. Ihe anyị ji eri nri. Ihe anyị ji eri nri. Spoon. Spoon. Ngaji. Ngaji. Plate. Plate. Efere. Efere. Cup. Cup. Iko. Iko. Do you want to eat? Do you want to eat? Ị chọrọ iri nri? Ị chọrọ iri nri? No. No. I don't want to eat. I don't want to eat. Mba. Mba. Achọghọ m iri nri. Achọrọ m iri nri. Yes. Yes. I want to eat. I want to eat. Yes. Yes. I want to eat. I want to eat. Achọrọ m iri nri. Achọrọ m iri nri. Please, can I have food? Please, can I have food? Biko nye m nri. Biko nye m nri. I am hungry. I am hungry. Agụụ na-agụ m. Agụụ na-agụ m. I am not hungry. I am not hungry. Agụụ anaghị agụ m. Agụụ anaghị agụ m. Come and eat. Come and eat. Bịa rie nri. Bịa rie nri. The food is sweet. The food is sweet. Nri a atọka. Nri a atọka. The food is hot. The food is hot. Nri a dị ọkụ. Nri a dị ọkụ. The food is cold. The food is cold. Nri a jụrụ oyi. Nri a jụrụ oyi. I want more food. I want more food. Please, I want more food. Please, I want more food. Biko, achọrọ m nri ọzọ. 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 I am full. I am full. Afọ ejugo m. Afọ ejugo m. Thank you for the food. Thank you for the food. Daalụ maka nri a. Daalụ maka nri a. Daalụ maka nri a. Daalụ maka nri a. Remove your plates. Remove your plates. Wepụ efere gị. Wepụ efere gị. Wash your plates. Wash your plates. Saa efere gị. Saa efere gị. Ndewo! Unu mere ọfụma. Well done. You did very well. Clap for yourself. Kwụrụ onwe gị aka.